Father, good evening. Good evening. Doesn't keep also Bata Parish House. Father, thank God I meet Swaggy. Good evening. Good evening. No one on your regi. No, Father. Father, because I'm very confused. Okay, for her. Will you I'm so confused. You be confused. You look well confused when I am. Father, yala oto mu even eli munni na aro. Ibe enyem sleepless night. O na eli munene tenli na aro. You na-eri kwe gini na alo. Akwa ọrụ nwa Peter ka ịwa ya? Nwa be Peter. Ade anwanya. Ama gị na unu bu alo ibu tubu na ibu. Ke ihe nwe eri kekwe gini na alo tatikwa ezigbo alo. Father, biko onye ga nsi ka mbịa afọ ekike. Ke bi ya na-erizi nwa Peter ni Ada Zion. Ke gwa m ihe ọ ka ị na-eri gị nni. Father, onwe enyi m nwoke mụ na ya na-ahị. So enyi m nwoke nwa otego mụ na ya yewa. So we bịa siko establish we mepelu mu salon, unisex salon. Iku nwoke na akpụ isi, iku nwanyị na-eke isi. Then ebe a na-eme dị iche iche ma pedicure ma manicure ma spa. Chelu oyi aka ebe ka ọlụ m o mepeli gị salon ọ dị mma na onye nwere ego mepelu salon na nwoke nwere ego mepe salon. Okwu na m na-achọ na ịpụ apụ, ịfụ na m na-apụ apụ ebi ebe a. Ibe bụ isi sekpu ntiva, ibe na ili m nni na-arụ ambụ na the customer na-abịazi akpụ isi ebe ahụ. Ka abịazi mụ na abịa na-akali na-adị close bido like iwu onwe anyị. Jesus! Okay, I know about fall in love with each other. Be love one, you want love one. Ebe ọ nọ shake ebe abụ na ọ chọzikwa ịnụ man. Na-ekwu okwu ọnụnụ. Ọ chọrọ ịnụ gị? Customer chọzi ịnụ gị? Onye mepekwa ịnụ gị shop ị nọ na ya. Kizizi gị na ya ji n'ọlụ okwutu ngwa okwu na ọ chọrọ ịnụ ya. Kedu onye a bụ iwe na-ekwu nụnụ? Onye nwasikwu na ọ chọrọ ịnụ m. Ọ sị na ọ chọrọ ịnụ ya. Onye a the main aim. So ka emezikwa ịnụ. Ọ dị mee ọchị nụ mana Fada onye nke ọzọ nke ebe a m fụrụ ọfụ onye nke adị romantic nke nne ejere school Ịmana isi adịrọ ya mma. Ịmana ya mara ihe. Echekwa m na ịma ihe. N'ụgwọ na iji acha ọcha ka ọmaka na-achasa ọcha eche na uche dị n'afọ ma m na uche adịghị n'afọ. Mmadụ mepere gị shop mepechezele gị shop ịfọlụzie in love with customer chọzie ịnụ customer hapụ mepere gị shop ụkwụ na-apị m nwa wolu storo apịawa ya azụ. Gịnị mere unu ụmụ nwaanyị? Eche na ịma ihe sef nwa Peter Peter anwụta akwa nwa. Gịnị mere unu ụmụ nwaanyị? Emepere gị shop mee gị establish mara izu oji mepere gị shop a ka onwe ihe na-agbakasị gị ike ka onwe isi enweta ego maka na ọ na-afụ future on you, ọ na-plan future on you. Ekweghị mepere gị dị shop egi ndị maka barbecue raa gị ya ihe okwu na wolu storo apịawa ya azụ. Gịnị maka oje ntụke raa gị anyhow. Ekweghị mepere gị that business na-efuzie customer sizie na ọ kapụ ejide ego na ọ gara akwụkwọ ya ka iji achọzi enuzi customer hapụzi mepere gị shop. Ụmụ nwoke na-ata gị ahụfụ. Ịmana ọ ndị otu unu ụmụ nwaanyị dị ka gị ma ụmụ nwoke jizi onwe ezi nwoke na-achọ ime invest ebe nwaanyị nọ maka onye ụjọ na-atụ onye ọbụla ikwuo na-enete na nkwụwara anyị ebe a. Ụjọ na-atụ onye ọbụla ọgọ ya bụ ise ndị nwaanyị na school na university na-etere na university ọ hapụ gị solu cosmet fall in love with cosmet ọ solu lecturer ebekwuo onye business emepe ọ hapụ gị solu customer nọbazie customer hapụ gị nwa mepere business. Onye iberibe ta-acha ka mmanụ aka gbuo onye fụ eche na ịma ya mmadụ na-emara ihe. Hello Big Shoe. Baby. Anọ m parish house eje m efu Fada. Okay. Mba Big Shoe nsogbu adịrọ. Oh baby m ifu. Alright. Thank you. Mmeke ya. Isi Big Shoe. Big Shoe. Onye nke m na-asị ịchọ ịnụ m love na brozi nke mepere ụsa. Will you shut up? Okay, Big Shoe ịchọ ịnụ ị. That was customer iwe. Customer. CEO reboot lounge now. Fada emu ya. Ị na-asị na mgbe onye nwe na-alụ anyị chapel. Ọ na-alụ parish house. Ya nwe na-alụ chapel na-alụ hall ndị nne. Ma donation niile. Even okwu ịkwa na onye alụ parish house. Yes. Onye na-aga ọbịa project Sunday onye 5 million, 10 million. Onye nwe bụ onye chi bụ customer chi ịnụ gị. Hapụ onye nke a gị na-emepere gị business isi adịrị ya mma. Hapụ onye ka ị na-eche onye na-eri gị ndị na-alụ nwe ụdị ihe kwesịrị ịbọda gị na sọsọ ego Big Shoe ya onye ahụ kwuo enye ya ego eji emepe gị ego one ka o tiri n'ebe ị nọ ego ole emepe gị business bụ isi adịrị ya mma. Ama nọ Big Shoe ka a na-ekwu okwe na-abalị gị mba sef jee lụọ onye iche ịnụ isi nweta ebe a wuru stoolu pịawa anya azụ ego ole ka o mee invest ebe ị nọ ọ na-ezuzu ezu emenye ede ego na nwaanyị na ọnụlọ gị since o mepere gị business ka ịtaba n'afọ ume na n'otu sọfa ọ ga-aka ịtaba ahụfụ unu ga-anụ ọ dị iche ga-enụ gaa mụọla onwe gị di
I'm not really big shoe self. Ega maka. Yeah, ega maka. Ga ro bi e do cha. Ezigbo mmadu. Issue one them. Oh.